ọnụ gị eji ọnụ ekwu okwu. Ọnụ, ọnụ, olu, neck, olu, neck. Olu na-egbu m mgbu maọbụ olu na-ara m ahụ. My neck is aching me. My neck is aching me. Obi, obi. O tiela m aka n'obi. O tiela m aka n'obi. Literally, he has heated my heart, but the real meaning is he has consoled me. O tiela m aka n'obi. Heart or chest. Afọ, afọ, afe, ọ afọ. Belly, belly, belly. Aka, ake, aka, ake, aka, hand.